Onuju. Abụ m onye nkụzi asụsụ Igbo na Aunty Chi's Igbo class. Ọ bụrụ na ị bụ onye na-achọ ịmụta ka esi asụ asụsụ Igbo mana ị hụbeghị ụdị ihe ga-enye gị aka ịmụta asụsụ Igbo, ngwa ewetele gị oziọma taa. Oziọma wetele gị bụ maka Aunty Chi's Igbo class. Na Aunty Chi's Igbo class, anyị nwere group classes nke ga-enye gị aka ịmụta asụsụ Igbo. Ị ga-amụtakwa ka esi ede, sụọkwa ma gụọkwa asụsụ Igbo. Ị ga-ahụkwa ndị ọzọ dịka gị na-achọ ịmụta asụsụ Igbo na Aunty Chi's Igbo class. Biko bịa soro group classes anyị. Group classes anyị na-atọ ụtọ. Ọ ga-amasịkwa gị maka na anyị na-eji obiọma anyị na aṅụrị na-amụta asụsụ Igbo. Ngwalee, ọ bụrụ na ị bịa soro group classes anyị taa, ị ga-enwe lifetime access to Igbo 101 and Igbo 102 nke ga-enye gị aka ị na-practice asụsụ Igbo gị. Ị gakwa join our practice group nke ga-enyekwa gị aka ide ma sụkọrịta asụsụ Igbo gị na ndị ọzọ na-achọkwa ịmụta asụsụ Igbo kwa ụbọchị. Amakwa m ihe ọzọ ị na-eche, biko sign ya up, soro akara anụ n'okpuru ebe a, sign ya up ka ị soro anyị mụtawa Igbo. Biko ọ ga-amasị m ịhụ gị. Ngwa ka ọ dị.